ife dị n'ebe mmọnwụ nọwụ na mmọnwụ omenala be ndị ya ụdị be ndị ije na mba dị iche iche o nwere ife eji mara mba. O nwere ndị eji iti mmanwụ were mara bụ na ndị afọ o nwere oge ije n'ebe ahụ agara ide eme mmemme mmọnwụ a na-agba. Abịa na Nnewi be anyị ọ dị ụzọ mmemme one anyị na-eme asị na mmemme anyị ji agba mmọnwụ. Mgbe Nnewi ji agba mmọnwụ ọgwụ n'afịa ọrụ Nnewi yana na Ọfala ka Nnewi ji eme mmemme ịgba mmọnwụ. Maka na ọ bụrụ na mgbe dị n'ukwu ụkwa o nwere oge a na-eme enwe ha ebe nwoke kara ahụ nwụrụ mmọnwụ ya agba ebe afọ ọka bịazie ka nkụ ahanataba ụmụ ife ụfọdụ ịgba mmọnwụ abụrụ ajọ ife ka ndị na-afụta ya n'ọwụ ajọ ife. Ịgba mmọnwụ bụ mmemme obi aṅụrị. Mmọnwụ bụ ife obi aṅụrị. Mmọnwụ bụ eji si na ife nlele ada akara aka ha mmọnwụ. So mmọnwụ bụ ife obi aṅụrị. Abịa ha eti mmọnwụ n'ọbụ ka eje kọba ọgwụ na ya. Ife eji eti mmọnwụ bụ ka m nwere nke m na-eti were maatụ. Ife eji etinye bụ mmọnwụ bụ ka anyị mee ndị mmadụ obi aṅụrị. Onwe onye na-echeta anyị oke echiche ọ pụta n'iro ozu anyị n'ụzọ o nwere obi aṅụrị o chefunata ife ụfọdụ. Ọ bụ ife anyị ji eti mmọnwụ. Anyị ahụ eti mmọnwụ ka anyị chọba okwu na ụka ka anyị gbuo nwoke ma ka anyị gbuo nwaanyị. Ife anyị ji eti mmọnwụ bụ ka anyị na-eburu obi aṅụrị. Maka abịa na mmọnwụ ahụ nke m na-eti ka anyị si eti ebu ọ bụrụkwanụ niile ijiri egwu ahụ na-echọghị efu mmọnwụ ahụ anyị adọba mmọnwụ anyị abịa tie egwu. Maka na egwu ahụ bụ ife nna akpa egwu onye agbaghị n'ọkpa okwe n'isi. Etu ọ sọrọ godo edebe egwu ahụ ebe a tie 10 minutes imegharị ha ahụ ịma na m naghị achọ onye ahụ ife n'anya. So ife m ji etinye bụ egwu mụnwa na onwe m onye bụ egwu na ife ọ na-eme n'ebe m nọ buru ibu. Maka na o nwekwa ụbọchị ihe esi bịa dị etu a ọ bịa dị ka onye eje iche ụmụ ife ụfọdụ ma ọ gụrụ nwanne. Mana ndị m mgbakọnye ha etu a bụpụta ife egwu a sugha ya akpọrọ m ikiri bịawara echefuo m ụmụ ife ụfọdụ nwere aṅụrị. Anyị nwere ike ịnọzi n'elu ya ebe a na-etinye m egwu na-enwe aṅụrị a na-aṅụ nkwụ nwebere oge a na-eri anụ ụbọchị aga. So ọ bụrụ ya na mmọnwụ bụ ife anyị ji enwe obi aṅụrị. O sizi na-etu onye ahụ siri were kwadobe mmụọ ahụ. Maka na abịa na ya bụ mmụọ a na-eti eti o nwere usoro dị iche iche ụfọdụ ndị mmadụ si akwado nke ha. Ụfọdụ mmọnwụ o nwere mmọnwụ nọzi in form of arụsị. Mmadụ efifechazie mmọnwụ o jee na mmụọ o jezie were ife tinye na mmọnwụ ahụ. Ọ mmọnwụ ka ọwụ mana ọ dịgo ụzọ ife na-abụ onye merụ na ọ bụrụ na mmadụ na-arahụ ụra lọọ nlọ ọ sị na ọ lọrọ nlọ ka mmọnwụ bụ nnukwu ihu na-achị ya ọsọ.
anyị wee kọwaa ya werukwuo na ọba arụsị ka ọ bụ ewee jebe n'afa ka a mara arụsị dị ebe afọ. maka na abịa na mmọnwụ afọ a na-eti eti eke etu si akọwalụgo ọ bụrụ na oge a na-eti ọpịa ka mkpala ọfụma mmụọ ji ọpịa ka mkpala eje ọgụ bụ agwụ afọ mfobulu afa mbụ agwụ nwe mmọnwụ a na-akpọ ọpịa ka mkpala dutu ije na agwụ na agwụ nwere ọpịa ka mkpala ọpịa ka mkpala ya ahụ na-apịa ịtarị onye merụ na ị na-arahụ ụra zu mmọnwụ enweghị ihu nya bụ ọpịa ka mkpala ka ọ chịrịtarị so ọsọ na-apịaghị ejebe n'afa erughị a n'afa chịrị afa gwụọ na ọ ga-agwụ ya ekwu okwu. So a na-achọpụta so many things ya bụ omebe mmadụ rahụ ụra lọta ebe afọ na nlọ ọmara na onwere na something is wrong somewhere owere nyawo na afọ ahụ anyị na-agba agba na a na-aba n'ime. Mmọnwụ na-eti bụ oji ọnụ nke eji ikolo ugo ebenaja wee mara ya bụ nyekere foto ya bụ mmọnwụ ọ na-atọ m ụtọ iche maka abịara m negharịcha anya na Nnewi epere m mpe n'ụba egwu afọ na Nnewi niile onweghị ebe mma onwere onye mma tiri egwu ahụ tie ya n'ụdị na-amasị m nwere lahacha ụla teta n'okwu na m na-eti egwu ọ bịara egwu ahụ ka m chọrọ itinye egwu ahụ efụrụ bụ oji ọnụ a mmadụ amụgosi ha nya onwe onye na-ebe a ibe niile na-eti elu onwe ya sị na onye abịara bịa mụba anyị egwu a mmadụ onwe ya mụbara anyị ya ọ gwara ka m laghachara teta nwere ego tii na akpa kpọọ ofu ya si aba moto ka o duje m afịa anyị ruo afịa ife egwu nke m bupụtara enene nyema na ọ na-ahịa ife m chọrọ ka ọ ha akpọ m ụgwọ ya etu a ka m si gụọ fe egwu niile afọ anyị buru ya nata onye so nje na-asị m kezi ife nji ife egwu niile eme kedu ụdị egwu m chọziri iti ife a ntị enwe ndidi olu otu ụbọchị ụka anyị dụ mmadụ ole ma ole gbakọnye a na-eme ezo mmadụ isii ekwusi ife egwu debe m nweta oge na asị m onye ya na oge na jiri ife aka ihe ada akụ weta m nke a nye onye a ife aka ihe ada akụ ife anyị tiri egwu a na ebe m ebe ahụ otu izu ụka onwe nwa di anaghị nwụrụ ndu agụ abịazi anyị na ọ nwụrụ na okwu na mmeji egwu a ji gbafe mgbe kpọọ ndị otu m wee sị ha na anyị eje gbafe mgbe n'egwu a ka anyị eji na anyị ekwu egwu anyị wee bụrụ egwu a wee ruo ebe ahụ anyị enwebụ ha akwa anyị enwebụ yunifọm anyị egwu ebughị ụgbọ elu mmọnwụ anyị wee ruo ebe ahụ wee tibe egwu ọ fọrọ m agadi nwoke n'ebe ahụ ịgba akarị elu nkwụ anyị wee tibe ya bụ egwu tichaa nnata dị very happy anyị wee baa afịa wee jego akwa anyị na-eyi tata anyị ga-etinye ebe egwu so etu a ka m si wee bido ya bụ egwu anyị wee tibe ka anyị na-etizie ka m bịazie wee nwayọ wee jee ọlụbazie mmọnwụ ya so etu a ka ya bụ oji ọnụ a ikoro ugo ebenaja si wee malite. Ya bụ egwu na-enye m joy nke pụrụ iche etibe na nya chenọsọ m ka ọ na-atọ ụtọ nnekwuzi anya mfụ na ọ na-atọ onye ọbụla ụtọ maka ndị be anyị si na ọ na-eme m amarịsị ebi ngo onye nsọ a na-esolie ya
eji n'aka na-abịa na Nnewi kịta onwe ebe eji elu agbaba mmụọ gbachaa mmọnwụ egwu aha obi aha adịcha ndị mmadụ mma nya wee egbe na-ada ọ na-ada ịfọkọ nya bụ egwu na ibiri achị na-ara ike ya okorobịa na-ara ike ya agadi nwoke na-anụ ụwa nka na-ara ike ya o nwere otu agadi nwoke na-eme egwu aha ha bụrụ onye ụmụana ka ọ na-afọ ya nwa obere ma iti aka ma bụrụ dimkpa na ndụ ọ bịawa agadi nwoke so mfụ na ife egwu ahụ na-eme mmụọ na egwu ahụ kwụ nya spiriti egwu ahụ nwelu gbagotara so n'ọnya ka m ji like nya bụ egwu wee tibe nya bụ egwu nwa na-efe ofufe bụ udo dị n'obibe nna m nya bụ udo nwere ogbugbu nwee ngene nwa ọjị nwee ụdara nwee ngwu so nya bụ udo bụ mmụ bụ ofe ya maka na ọ bụ onye nyọrọ m ụwa fere nya akọbara mmụọ ahụ n'obi afọ so nọ n'aka ka mmụọ ahụ si were nwa m ọmụ bụ ofe ya bụ mmụọ kịta. Udo like now inwere udo anyị na-ekweta enwekwara udo na ekwuru nwekwa udo na ọkpụnụ ha ncha niile ofu udo ya enwere udo obodo etu a enem nwe uzukpe so etu a ka o si dị n'obi ọbụla o nwere obi ya apụta ọ bụrụ na o nwere mmụọ ha kọbara n'obi afọ ha nwere ike kụba ogbugbu ha na ogbugbu jikọrọ obodo abụrụ otu nke a bụ ogbugbu ụmụnna so udo dị na be m abụrụ udo uzukpe maka uzukpe nwere udo uzukpe dị iche na nke dị na be m udo dị na be m bụ udo dị n'obibe nna m so ọ ka anyị ha bụrụ ụmụnne ka anyị ha bụrụ famili udo ahụ jikọrọ onwe ebe ọzọ ya bụ udo matapụrụ aka ife o jikọrọ ka anyị ha bụrụ famili. Nnedo mmụọ Nnewi ji eri odo ife ọ na-ababa ọgaranya na Nnewi ọhọkwanụ sọ Nnewi ka ọ na-eme n'ife maka o nwere ụmụ mba kpatara Nnewi wee chọpụta na Nnedo ahụ nwere ife ọ na-eme ụfọdụ ụmụ mba wee jebe kuo ya ka ọ gbata aha ọsọ enyemaka andị ọ na-emere ha ya ọnya mere na mmemme niile kwụsị ọbụla a na-emeri ya mmemme iru ebe ahụ egbu efi 10 5 n'ime ya bụ ndị mba na-akpọta ya so ife Nnedo na-eme na Nnewi buru ibu ọ bịa na-egbochi ajọ ife na-abata Nnewi hinne maka na eweziga ya bụ Nnedo ncha a na-emena n'obodo a mana ọ na-emekwa ife ọwa ama ọkwa ife ọwụ emeghakparị ọjị bekwukwe ọ bụrụ na ya bụ mmiri ya ezo abịa mmiri ọ bụsị ya igirigi na Nnewi etu a nnọ kịta enweghị m ike bini ejekwe mmụọ na mpi maka ife o ji bụrụ mmụọ ụfọdụ na-ene mmụọ anya na ọ bụ ma ọ ji ahapụla ebe ahụ
ma ọ bụ ife ahụ efere arụrụ n'okwu edo ahụ n'ọnya bụ edo ọ bụla ebe edo mmụọ ahụ na-ahụ ọnụ ahụ na-ehi udu ahụ dị n'ala iji ebe ahụ kurisicha ife niile afọ dị ebe ahụ ka nwa okwu edo nya bụ nne edo na ebe ahụ so ọnya ka o ji ụfọdụ ụmụazị ji eme misteki na ndụ ha jee ndị ekpere akọmfiuzuo ha esoro ha jee ha dara ife niile dị ebe a dọkasịa akwa tiwasịa ite tiwasịa egbujuo isi asị na m na-etikpọsịa n'okwu arụsị ya etikpọ ha ndị na-eje ụka ka a jụrụ onye bụ Chukwu ọsị na Chukwu bụ mmụọ ajụ ego na ọ bụ mmụọ ọsị na mmụọ bụ ife dị adịdị ndụ na aha afụ ya anya abịa ha anụ onye abịa ha emeta ya aka so etu ahụ ka ọ dị ife ahụ ịfọrọ anyị na-ene anya ebe ahụ bụ ife eji o jere ije ka m ịpụta na asị njem isi n'ide beni ifu ebe akpụrụ Virgin Maria ọ bụ etu ahụ ka ọ dị ife ahụ bụ ife nhụmama edebere ebe ahụ enekwasara anya ọ bụla ebe mmụọ so na Nnedo onye ọbụla batara na Nnewi amaghọ na edo ahụ nọ ije na ndị ya ọ na-adị ịfọkwọ ọrụmozi ife Nnewi niile ji biri mana na Nnedo ahụ nọ edo Nnewi mana ha nche anọ ọnya merụ na-eme na ọsọ ya bụrụ igwe Nnewi onye kwughị ya n'okwu so ọ bụrụ ya okwu m nwere ịgba ndị na-ege anyị ntị bụ nke izizi bụ na ọdịnala be nna amaka omenala be nna amaka onye ọbụla na-eme ọdịnala kwụba aka ya ọtọ ife ada esiri ike onye ọbụla na-eme ọdịnala kwụba aka ya ọtọ ife ada esiri ike ọ bịa na-enwe ogologo ndụ nwaanyị isi ike zuru oke ndị be anyị si na ife na-egbu nwoke bụ orighara na ịpụtara agbaghị na ife adụ ọcha ịbịa nedi anya fụ na ọcha ka ọ dụ ichigata azụ asị were 2 naira gụkwuo na ife ahụ na ọ dụghị ọcha na oji ka ọ dụ ị nara 2 naira kwuo na oji ka ọ dụ ọnwụ usoro mana ọ bụrụ na efere ife ahụ agbaghị na ọdụ ọcha apụta were ego nye gosi na gụkwuo na ife a na ọdụ oji igbo na ihe mere na anaghị etiwulu ọnya mere na nna aha na-eji ogologo ndụ so ibe m na-agwa ndị mmadụ bụ anyị kwụba aka anyị ọrụ anyị nwee ike ogologo ndụ anyị mara ndị nna nna anyị maka na asị na mata nwanna ya ibe anyị soro anya bụ nna ya ndị na-eji ahụ